ndewonu ana m ekelekwa unu ọzọ aha m ka bụkwa Chinwe Ebili nwanne Miriam ego oyibo ọ kịta ka ikwubere okwu ego oyibo na-akpọ dị ego ọfụma inwe masị nwanne obiọma dị mba ịba dị Igbo Adeji aga mba adamụ n'ụtụtụ mbọsị ụka ndị ga-amụ n'abalị Sọnde ndị nke amụ n'abalị Sọnde chi fotere Monde ndị na-asị oh it's Monday again ọ dịka ndị amụ esi a na-eke ụmụazị esi a na-eke nwa ọsịsọ shap Chineke lekịta isi ọsị mba ichefuru m ntị ya ezumezu ewere gbakwute n'ụzọ ego oyibo nkweri dị gị n'ahụ ndị nwanyị biko na-enwe iwe maka ọtụtụ anyị ji n'ọnụ na somehow ọ na-eweta m n'obi maka ndị be anyị na-achọzi ibu ajụjụ ibu asụsụ ndị be anyị na ndị ha adịrọ m naghị eme m obi anwụrị cha eziokwu ka nwanne m nwoke nọ na-ekwu tupu anyị aga obere ezumike na anyị na-ekwu ihe merenụ n'ihe ejije ihe nkiri a na-eme n'asụsụ Igbo na ọ naghị apụtazi otu o si wee bido na mbụ ọ bụrụ na ị na-abata o nwere ihe ọ kọwasị na ọ bụ na gị nwa bụ ị na-emepụta ihe nkiri a i wee were ego wee wetacha ego iji wee mee ihe a niile ebupụta ya n'afịa ihe ijikwa wee mee weta obi gị niile n'ịfụnanya gị niile wee mee ya na ị chọrọ iwepụta ipromote asụsụ ndị be anyị na omenala ndị be anyị ewepụta ya n'afịa ọ bụ na ndị be anyị agaghị ahazụ ya ife onye bịaranụ kịta sef na ọbụzụ nke ndị India ka anyị na-aka wọchị eziokwu ọ dị a sị m ndị dị ewere ego cham ha wee cham anyị biko ebe ọ bụla ị gazi amadị m ndị India onye mma ọsọ ị na-anya mepee anya n'ihe onyonyo kịta TV onyonyo kịta n'ọzọ ihe ndị India na ndị South America ndị Mexico ka gịnị ka na-akpọ ndị soap ndị a niile ka ịfụzi ụmụazụ niile onwe nke nwanne m nwoke my little nephew machacha afa ha ncha ọ bịasị gị Sam Rat nne ego oyibo anyị meme ihe ejiri anyị mee nna ndị Igbo ihe ahụ emekwenụ ka ọ dịrị anyị na mmanwụ otu anyị na-asụ asụsụ anyị na ihe ejije a enweghị ike ị na-emekwa anyị sọ n'Igbo ha bịa ha dee n'ihe onyonyo na bekee ha si n'otu a na-eme omekwe ndị mmadụ ha na-azụtụkwa ya eleghị eme anaghị eme ya otu ahụ a na-emekwa ọ bụ niile ele ụdị ihe nkiri ndị na-apụta ugbu a na-eme ihe a na-akpọ ala olu ndị iti bụ subtitle a na-eme most of the Igbo films a na-emepụta kịta ha chara ebu subtitle ka ndị gara ala n'olu be anyị ọfụma ka ha nwee ike na-esokwa na-aghọta ihe ndị na-eme maka ọ bụ asụsụ obodo a nke a na-akpọ Yoruba ọ bụ ile anya ọ na-aga ọfụma and ọtụtụ n'ime anyị bụ ndị be anyị gara ala anụ dị asụ ha ilele ihe nkiri ha ị ga-aghọta ihe a na-eme maka na ya na-edi ede n'olu oyibo so otu ahụ ka anyị nwa sikwe mmụta ụdị ahụ jikwela edi ede ala edi ede ihe nkiri ndị niile a na-eme ugbu a na-ede ha mana ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ịkọwala maka ndị na-emepụta ịma na asị na ndị ọnụ iti asị every problem have a solution anyị ekwuola ihe bụ nsogbu mana kee otu anyị nwere ike iji wee wechita ihe ejije ihe nkiri asụsụ anyị azụ ka ọ na-aga n'iru ka ọ na-abawanye ka ihe ọ dị gị ka ndị mmadụ nwere ike ime ma obodo anyị ma ndị nọ na unu nwa nọ na-emepụta ma ndị na-eme ndị na-ata atị ma otu ndị iti si akpọ ya ka ihe ọ dị gị ka nwee ike ime iji wee promote kwa Igbo soaps again on screen. Ofu ihe anyị ga-eme bụ ọ bụkwa ile anya kịta ndị Igbo na-agbalị anyị ji aka ọkụ na-achụpụta ya mana ofu nsogbu anyị nwere kịta bụ na ndị a na-emepụta enwecha good quality maka na imepụta ya
wejela TV station ha na-azụ ya nnekwu ego ruo nke oyibo enwere ike zụọ nke oyibo na 500,000 na 1 million iweta nke Igbo ala ikwe gị 90,000 na 100,000 Chineke he spent millions of naira shoot or let's just say hundreds of thousands shoot so o mere ndị a na-emepụta abụzi ndị dị da high quality otu o kwesịrị isi dị mana ala agbalị ala emepụta ya lọkụ maka na enwebego ọtụtụ Igbo TV station na-apụta nke a na-enyekwara anyị aka ihe nkiri anyị na-apụtakwa mana nke mbụ ịma ofu ihe bụ anyị nwa bụ ndị Igbo mee kịta asụba anyị ebilie anyị nwa bụ ndị nne na nna maka na nka bụkwa nwa okorobịa mana m na-afụ onwe m as ofu n'ime ndị nne na nna maka na mma na oge gara adị ị na-afụ onwe m na ị ga-awụ ị ga-abụrụ onye nna nka ga-amụta nwa n'oge nke na-adị so ọ bụrụ na nna m mụtara m akụziere m asụsụ Igbo kekwanị ka m mesi bịa ebe a na-ada ekwu ụdị ihe a na-ekwu ya nụnụ so ọ ka mma na anyị nwa bụ ndị Igbo ndị nne na nna kama anyị na-akụziri ụmụ anyị asụsụ oyibo ụlọ be anyị ka anyị na-asụrụ ha Igbo la ya dị ha gaala ụlọ akwụkwọ ha amụba English ha amụba olu ndị iti n'ụlọ akwụkwọ ha bata n'ụlọ ha na-asụ olu be anyị ha sụọ oyibo gbachie ya ọnụ sị ya ọnwa ihe na-eme gị sụọ olube ebe isi nke bụ ịpụta ikwu okwu amara ebe isi ọ sụkwana ya ozugbo amarakwala ọnwa afọ Igbo ka otu a ka onye esi onye ọbụla emekwala ọ bụla enwu ndị na-asụ Igbo emekwala ndị Igbo ka ahụ n'obodo a onye ebe ijeri gara aga ebe niile ị gara n'ụwa na ị ga-ahụ ọ bụla ịnwụrụ ndị na-asụ Igbo ofụma hie nere asụ Igbo ego dịrị ihe a na-ekwu ihe a na pipụl anụ Igbo ehie nne so ọ bụla ndị nne ya enyere anyị aka tie obi ndị nne na nna tie obi akụziere ụmụ anyị asụsụ Igbo asụba anyị ọ bụ ihe a bụ ihe ga-eme everything oga smoothly then people ebidola ewepụta interest onye ọbụla eweta Igbo film ha chọkwa ịzụli ihe mekwere Igbo na-ekwu isi nne na nna a na-akụzikwa ya n'ụlọ akwụkwọ onye ọbụla nwa ya na-aga mmenwa ebe nwa m na-agụ agwa m na ọ ga-eme Igbo ọ sị mba eluteghi m sị ị ga-eme Igbo ọ bụkwa 1 hour ka itinye na ihe na-eme na ọ ga-aba echi otu esi ede ya na m sị ị ga-amụ ma otu ịka nwata ka ịmụta ya nne na nna ga-ebido gaa n'ụlọ akwụkwọ gwa ndị nwe ụlọ akwụkwọ ka a na-akụzikwa n'Igbo maka ile ndị ofe mmanụ ebe ọ na ị ga-enwe ụlọ akwụkwọ a na-akụzi ofe mmanụ ma ndị bi n'obodo oyibo ma ndị bi na London ma ndị bi n'eluigwe do agaba m eluigwe ịmana ihe amide ya na echekwa maka ncheta oge ahụ anyị na-aga akwụkwọ anyị nwere asụsụ Igbo ibu n'ụlọ akwụkwọ anyị a na-asụ asụsụ ndị ofe mmanụ a na-asụ French sụọ Yoruba sụọ Igbo a na-amụ ha ncha mana ị ga-afụ ndị be anyị bịa sị ụmụ ha ga-erejista ụmụ ha French rejistara ha asụsụ ndị ọzọ abịa n'Igbo asị hapụgodi gị wepụgodi enye m ewu ndị Igbo anyị n'onwe ya na-enye onwe anyị aka ndị Igbo anyị ma otu esi akpazigo onwe anyị na nkọnkọ onye bịa gwa m na anụmanụ Igbo akwụfọma gị nwa na anụ kama ị ga-eji nwayọ haziere ihe na-ekwu ji ya ụzọ ụtọ ga-esi mata ịsụ asụsụ ahụ isi gawa otu a m na owu na-enye m sị m oke ndị Igbo niile a ma edenwu ha niile ọkwa onye debe akwụkwọ Igbo ka m na onwe m na-azụkwa na-agụ onye jụkwa m onye jụga m ihe n'ụbọchị taa m sị lekwe ahụ ya onye a na-ele m ndị Igbo anyị na-ekwe n'onwe anyị aka anyị na-enye onwe anyị aka anyị na-akpazigo onwe anyị onye ala na ebe ị na-aga na sọrọ ofe mmanụ ọza gị gagodo ebe onye Igbo anyị m kele ga nwanne ya ebe m gara kele m okwe haza m n'Igbo ifela na-eme ife ọ na-eme nwa ka inwe ụdaji na-eme bikos mgbe ị na-ekele mmadụ gị nwa na-ekele ha ka gịnwa bụ onye iti m na-eji onwe masị onye Igbo na ọnya nwa onye wara anya kele m esi de ndewo ihe ọjọọ m hello kama ọ ga-aja m nne ndị mpa mmadụ ọchọ ka ndị nọ nga ama na ya na-asụ Igbo na ya chọ ka ama na ya nwe onye Igbo mana o nwere ụfọdụ ndị be anyị ndị Igbo ga-asụba obodo a
iche na Iche na ha bụ onye obodo ọ afa ha ka ị ga-eji mata oge ị ga-anụ afa nna ha ị ga-eji mata na onye a bụ onye Igbo. nke ọnwụ Eziokwu. Mana nna ịma na ị na-ekwu okwu maka ndị na-emepụta ihe ejije anụ ịma na ndị Igbo anyị bịakwa na obodo anyị bụ Naịjirịa na enebe anya na 70% ndị na-emepụta ihe ejije ihe nkiri a bụ ndị Igbo. Ka ihe mere na ha enwee ike iji the same quality ha ji ewepụta nke eji asụsụ oyibo emepụta jiri ewe mme nke Igbo ka ọ dịkwa na attractive ka ndị ka na-azụ ya otu azụ nke ndị oyibo. Biko anyị ga-aga obere ezumike anyị nachita azụ ị ga-aza m ajụjụ a nzara gị njụrụ gị kịta biko ndị be anyị ga-aga obere ezumike agakwana ebe ọbụla anyị ka jikwa ọkpụrụkpụ ụkwụ a n'aka ọnụ ọkwa ihe na-eme anyị niile ihe gbasatara anyị ncha niile biko nọrọ ebe ị nọ aga n'ebe ọbụla anyị ga-anachita